English, Igbo. I'm in love with you. Enwere m ịhụnanya ebe ị nọ. I am flattered. Enwere m otuto. Very good. Ọ dị ezigbo mma. That's okay. Nke ahụ dị mma. Where is it? Elee ebe ọ dị? Happy. Obi ụtọ. Give me a sign. Nye m akara. English, Igbo. I'm in love with you. Enwere m ịhụnanya ebe ị nọ. I am flattered. Enwere m otuto. Very good. Ọ dị ezigbo mma. That's okay. Nke ahụ dị mma. Where is it? Elee ebe ọ dị? Happy. Obi ụtọ. Give me a sign. Nye m akara. Are you a student? Ị bụ nwata akwụkwọ? Do you play basketball? Ị na-egwu basketball? I want to marry you. Achọrọ m ịlụ gị. I want to meet you. Achọrọ m izute gị. I want to see you. Achọrọ m ịhụ gị. I want you. Achọrọ m gị. I was fired. Achụọna m. I will miss you. Aga m na-atụ uche gị. Are you a student? Ị bụ nwata akwụkwọ? Do you play basketball? Ị na-egwu basketball? I want to marry you. Achọrọ m ịlụ gị. I want to meet you. Achọrọ m izute gị. I want to see you. Achọrọ m ịhụ gị. I want you. Achọrọ m gị. I was fired. Achụọna m. I was fired. Achụọna m. I will miss you. Aga m na-atụ uche gị. I wish things were as you say. Echere m na ihe dị ka isi gị. Shut up. Mechie ọnụ. Let's go. Ka anyị gaba. Wait for me. Chere m. Remember me. Cheta m. Forget me. Chezọ m. Help me. Nyere m aka. Tell me. Gwa m. English, Igbo. Remember that we are still on English to Igbo translation. I wish things were as you say. Echere m na ihe dị ka isi gị. Shut up. Mechie ọnụ. Let's go. Ka anyị gaba. Wait for me. Chere m. Remember me. Cheta m. Forget me. Chezọ m. Help me. Nyere m aka. Help me. Tell me. One. Thanks for watching. Please remember to subscribe, share, comment. Thank you. See you in my next video. Bye bye.